taa bụ nkụzi enwere ihe m chọrọ ịkụziri unu ngwa weta akwụkwọ na mkpịsị odee gị enwere ihe m chọpụtara ọtụtụ n'ime unu na-ahapụzi ka esi akpọ ihe na-akpọzi ya ihe sọrọ unu a na-akpọ ya Igbo ọ bụghị Igbo a na-akpọ ya Igbo ọ bụghị Igbo tinye ụda bịa nọ n'etiti ọ bụghị ebe ọgbe ka ọ bụ itinye ya ọnụ ga-agaghị adị ụtọ maka ịhụ m n'ụzọ bido Igbo mma ntụpụkwara gị ọnụ maka ọ bụrụ na ịhụ m n'ụzọ sụwa n'oyibo sị m is it not that guy that speaks a lot of Igbo ọ bụ ụmụaka na-agwa Igbo ka m na-asụ ọ bụghị Igbo kpọpụta ya ka o kwesịrị mkpụrụ okwu a mbụ gbe kpọọ ya a na-akpọ ya gbe Igbo Igbo ọ ka esi asụpe ya mgbe e mechara unu ga-abịa kwụ ụgwọ akwụkwọ maka ihe m kụziri unu pụtawa n'ezi mama dị na-eju Ụda nsọ